Ọ bụ ọgbakọ ndị bishọp, ndị knights, ladies of auxiliary, ndị wetara isi n'ọlụ gọọmenti nakwa ndị ọzọ na St. John the Divine Church Oko na kansụl ime obodo Orumba North na ngwụcha izuụka gara aga n'oge ofufe nru pụrụ iche iji wee merube mmemme ọgbụgba afọ 30 nke alụmdi na nwunye bishọp ụka Anglican na Diocese Agụata Right Reverend Samuel Ezeofor na Odoziakụ ya bụ Chinyere. N'okwuchukwu ya, bishọp ụka Anglican na Diocese Idato South Right Reverend Henry Okeke kọwara afọ 30 nke alụmdi na nwunye bishọp na Odoziakụ ya dịka imerube nnukwute akụkọ nke ihe ha gabigara ma otu aka na di na nwunye agago n'iru imetụta ndụ ndị mmadụ ma wetego mgbanwe ebe ọbụla ha jere. Onye ọla anyị bụ Abụchinwe ọzọ kọrọ akụkọ a n'uju ka ya bụ mmemme si wee gaa. Right Reverend Henry Okeke si kọwaa kemgbe Bishop Ezeofor were ndụ ya wee nyefee n'aka Kraịst, ọ gara n'iru na-atọghata ndị mmadụ nyegara Chineke. N'okwu nke ya, ndị ahụ na-eme ya bụ mmemme Right Reverend Samuel Ezeofor nakwa Oriakụ Chinyere Ezeofor nọrọ wee kọọ akụkọ banyere alụmdi na nwunye ha afọ 30 gara aga. Onye Archbishop nke Ecclesiastical Province nke Niger bụ onye Bishop Ọka Diocese Most Reverend Alexander Ibezim, onye Speaker nke ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye Chancellor nke Agụata Diocese Justice Peter Obiora, onye Accountant General nke Anambra State Dọkịnta Chukwudi Okoli so na ndị bịara ya bụ mmemme. Na ya bụ mmemme, Bishop Ezeofor bụ onye wepụtara akwụkwọ nke o dere nke isiokwu ya bụ Stewardship, a Principle of Transformation.